moto gị na-eru 20 naira ka ị bịara nga achakara m eze. Come on, the way for na Chineke agbaghị ọkụ. Agị ka m gwaga. Network. Egbegara m aka n'ukwu. Egbegara m aka n'ukwu. Amụa ka egbegara m aka n'ukwu. Tasị ibere ntafe were aka na agbegara m n'ukwu. No verse, mba oge. Atakwana m gị ịgbala achị otele na. Akwa imela achị. Akwa ịgbala achị kpọrọ ara. Akwa ịkpọla ara kpa achị. Ahụ iji bịa nga agbere m aka n'ukwu. Lazo. Oh yeah, belite bed ahụ nọ n'ala. Yeah, raise that bed up, Lara Maso. Raise a bed up of my Lara Maso. Asị gị bulie bed ahụ elu. Ye Lara Maso of my moke Lara Maso of my. Branga bịa agagara m ihe. Ele bucket custard iji anyụ ashị na room ma. Ele bucket custard iji anyụ ashị na room ma. Onwe. Oh yeah, last off my. Aka egbe ga n'ukwu nke gịnị ji mee? Nwa na-enweghị nsọpụrụ, nwa na-azụ azụ. That's okay, dị ka m gwara gị ụka emega gị interview. Gị bịa nga agbere m aka n'ukwu. Ọ bụ iji gosi that akpa respect gị agba maala. Mana gị na dimkpa nọrọ gị pụrụ ọfụma na-ege dimkpa ntị. Onye eriri eri. Ọwa aka ka iji alụ di. Braga gbere m aka n'ukwu. Tọnọ sekeleke. Tọnọ ịzaga sweet crush na TikTok. Lele ihe ọwa na crush on. Lele onye ọwụ dị sweet. Lele otele mgbere dị sweet ya ọwa crush ga on. Nwa bingo. Bra online azaga sweet crush. Ya hụ nga ịzaga oke aha. Echesawa edeme gị na scale na. Ga-ekọ 100/100. Enu otu ọ dị. Icha ndị ere ọkpa n'ụzọ Enugu. Were reverse bịa. Irilere ji ni Christmas. Asị gị were reverse village girl. Were reverse bịa. Were reverse village girl. Irilere ji ni Christmas gị. Look at. Lewanya front nwa yiri ụmụ Ọnịcha. Lewanya front tọ n'otele ihe lemanya front Chineke agbagọkọ. Lemanya front. Takoshiga onye eze. Look at. Bro Otele Ndi Mma milk ara bonvita mgbe prempe. Nwa bingo. Branga bianga takoshiga meze. Ya de ka mna ga ota achị. Para Otele Ndi Enugu State bianga bịa nere m. Na mama mpaga owu dibia. Ya ọchọ n'otu ike unu na-adị. That would have fun, okay? Listen, if you laugh here, remove here. I'm gonna get that. I want to put that filter hit in the phone now. When put filter hit in the phone, I'm gonna get you. Yeah, they can when you work. When put that filter now, what ya? When put that filter, I'm gonna get you normal. No filter. When I phone out in who? When phone out in who? Free release ọnụ ahụ release ọnụ ahụ onye riri eri were filter ma echa na screen were akwa ga clean camera phone gị clean camera phone gị otu ọ dị iche onye bụ bandage n'ike agara onye ebe
Imo State. Ebe n'Imo State. Mbano. Ebe na Mbano. Amozari. Ebe na Amozari. Umagu. Ebe afọ ole? 21. Ese? 21. 21. Ịdị 21 ebira nga be mekwana ngene. Ịchọga ati. That ịdị 21 bịa ga takọ shikere be ese kemara ga je woro ọgbọ. Let's go na ịgaga. Ele university ịgara. School. Adam University. Ele what year ka amụrụ gị? 25. 2005. Yes. Yeah, 2005 ka amụrụ gị. Yes, sir. Ele ihe mere na amụji agụ gị by this time? Amagu gamo. Ama agụ ahụ. Onye tue ji ele ihe otue. Ele ihe tue. Ọwụ ịmụ nwa ka ọwụ. Ese? It's okay, Okay, let him bring up him. Ehnoge. Ehe ga-anwụ ndị ogbi ga-akpụ ndị ogbi ga-eji osisi ụtọ akọ gị ehụrụ ihe ọbụla ị ga-anwụ ndị ogbi ga-abịa nga ị nọ like this ewuru osisi ụtọ akọ gị n'ọtụ kpaa ndị ogbi ga-elere osisi ụtọ akọ gị n'ihu ikpe otele gị otu a nga ahịsha anya mamịrị kpaa ha akọ gị osisi n'ihu otele gị nga isha anya mamịrị ndị ogbi ga-akụ gị osisi nga isha anya mamịrị nwa pingo nwụrụ anwụ ọgba nje lee ihe o meghe anya emeghe anya piri emeghe anya piri nga ọbụla ịhụrụ ga ịgbakpo itu ehun di aworo na nga wo nga na re ya mada aka dike na me wo gi woke shege itu ehun di get send am to aya nyem just get better pumish kam dey am for interview chile ka bagoko Bishop Abiram for him Bishop coming down oh to leave your head na get we camera and your talk last Bishop jinwa yo come block you here now we block you na chile ka bagoko na don't talk with my live stream here no okay what say joke kan oh yeah the way camera na billion talk last okay don't forget to call am. Then you go keep okay thank you keep am for her because this is now. Akwai mana wala mrenga ga bana social media. Akwai mana ihe wala mrenga ga bana social media niile. Ngwache ka mkpacha na ishi ma dị mma na. Oh, Chineke ma ba go nwa bingo nwura nwe onye riri eri. That of this place Chineke apụghị ọnụ. Listen to me. I didn't to apoganga. If you here give focus and be serious. Abelanga be atako shimbeza. I didn't apoganga. Remove that your hand from your head. Chikwaja. Went I'm about to Chikwekwe. I say sit up, give me a very last one. Branga very last one second. If you for it, listen. Don't focus. I turn that touch from you. Okay. I think I turn that touch from you. In a lano target 10 and Kataibanga, I told you 3 for sale. Branga Beta Koshibese. I say get church here, me put togi. No Todd. It's in there reggae power bank before I met travel. Issue. The way for now, I get below Tagalazu. Headmaster. No Todd, the Takamon and Hono Kamampi. Asenge lazo ma homo woganya. Go back, get yanga Peter. Prostrate, ma bingo. Prostrate. Beshlata tokoga chileka bago beshlata tokoga. Look at amwe. Wapaka nu pugi onyo Algeria. Enya lewanya here. Inwe amomo akile use ya now. Chileka bago ko. Inwe amu so gene. Hem hu anga hen takra. Mapingo mura nwere wicham
onye riri enwere ama elubeghị nwaanyị enwere ama elubeghị nwaanyị wepụ aka n'ukwu gị iche ụmụ okorobịa na-atọ ụmụ nwaanyị na-evugharị tren isi onye ọta onye ahịa ndị mbugharị brand gị nwere ama fesi ehi a les wepụ aka n'isi gị na-ele anya nga na-ama ma ọrịa akwọshọ ka ọ bịara gị n'ime laa n'otisi gbegume nnọọ ka dashbọọdụ moto lee na-atapụla ahụ gị na afọ gị yie dashbọọdụ moto ọ ga-asị gị pụrụ streti dewe aka gị streti hanga na-eji ekowe efe na wardrobe dewe aka gị streti dị mkpa aha ka gị ihe pantraza nyere ọ ga-asị gị demyo n'otu nga ma bingo bịatụ nso kwụrụ nga ahụ enyi ji anya trọk moto tipa mba ana m ara amị ịrụghị ọrụ amị ya our brother no ewele iwe ka kialo bịara mgbe ahụ that woman kpasuru m iwe no welcome bịa were phone gị all that yellow woman bịara mgbe ahụ nna ewere iwe nna ewere iwe ọwa amaghị ama ewere iwe our brother len no she enough my weli wa we get biko our brother yes elebe na ro ami o na Swiss okay wonye ami na Switzerland yes mana ike gere unu Nigeria nga somehow ko somehow orukure yes yeah tafia kulano aga Chibike Okoroji our brother one year back I'm on Imo State our brother they born in Imo State Mbano our brother be number Umuche Umuche therefore our brother that's 9 years Otele our brother sir that's 9 yeah eweli we nwere ke ejoge ihe mere na elube nwanyị ige gbaro 39 eweli we amụghọ karụ eweli we akwa eweli we amụghọ karụ akwa ọrụ of course ọ karụ ọrụ 39 years okay onye amị na Swiss ana anyị amaghị amụ ya amụchighị ọrụ ike ma ọ bụ assumption amụ ndị amị our brother enwere nwa iji yes enwere nwa here our brother ụmụ ole ụmụ ito ito iji chụọ ụmụ ito yes eweli iwe o ma jụla ndị free yes jo okay ụmụ nwaanyị ndị ka ịtụwakwara n'ime ele ọwụ ndị ara mụghara gị nwa mba na ọwụ ndị ara elekwere otu ha si adịghị imeke na nwe onye nke gị na-abịa ya nwere ka o si dịrị enwere ka o si dịrị yes
One ya wole hụrụ gị tụwa ime ka ọ gere ole bụkọwanụ biko ma ihe awụ ihe a na-eme interview nwaanyị nwere ike hụ gị like ya Yeah. nlewe ihe ndị edege na conversation iwu onye ama enwere ike eme mistake achọ m nsogbu m na ndị mmadụ ịghọtara because my moderator tiri m na problem before ịghọtara so eweli iwe achọ m follow comment section gwa m ejo ihe mere gị na nwaanyị ọwụ ndị ara ha Ọ bụrụ ndị ara. Ofu onye ka mara ya. ha Ofu onye ka mara ya mụrụ nwa back then. Ọkwa onye amị ibe m. okay onye amịkwu Yeah. ya nọrọ mụtara gị nwa mgbe ị gara kwa ụgwọ ike ya Onye ọcha bụrụ onye ugwu. Onye ọcha. oke ọwụ onye ọcha Yeah. okay ke oji amụ eme ọgọ n'obodo oyibo one oji amụ eme ọgọ our brother Yes. ugbu a na ebe mụọlụ ụmụ atọ na ọ na-echọrọ nwa agbọghọbịa berela monopause kwe n'oge na nwere ihe iji hụ ụmụ eme ka ị chọrọ onye na-amụ nwa Yes, of course. Akla mamu now. Yes. Yeah. Solomon ama Solomon Onami Solomon Onami eji chọrọ na Ako ụmụ ihe 30 something bago. ka ebe chọrọ nwunye gị isi bịa Ebe ọbụla ozi. apart from nwaanyị amụrụla gị nwa mmadụ ole ka ị taga kemgbe ahụ Mmadụ dị m taga. Ama asịkwara ga-asị ọ bụrụ na o nwere ya a na-emekwa ịma ya nwoke na agụrụ na-atachara. mgbe ọwụ onye amị ka ewu anyị masị n'ụwa nkịta sorry ọwụdos esli ọwụ anyị masị ọbara nkịta dị unu n'ime ọwụ na unu wụ nkịta ịghọtara Mba ihe a na-atakwa ịnị ha ọ na-atakwa ihe a na-ata ihe a na-ata ịnị ha ọhịa. oke ọ na-ata ahụ agha dị No. onye amị ọbara nkịta dị ya n'ime genotype gawa brother enyo eji anyụ Of course. ị ga-enyo ele ụdị mkpu ị na-eti awa ewele iwe Abịam ụzọ m ahụ. abịam ụzọ m ahụ mkpu ụmụ agbara genotype gị blood group gị O positive. ewele iwe kpọọ ya nọmba biko ewele iwe Or necessary for my number. For security purpose. Although can put Nigeria number. okay Nigeria WhatsApp number. okay sir ke country no sir Swiss. okay sir ele rank gị sir Sorry? rank gị Copra. ese Corporal. Yes. Okay, we will recruit you. Huh?
Recruit by her? No, or not? Ndị mma akpọga corporal na ebe ka anyị Nigerian ga ha will recruit. That's ndị a na-enye half bag of ha na-enye half plate of rice ha na-eri. Yozla. Ihe na-eri no half plate. Okay, ebe ahụ nwere ike ịdị iche ebe ahụ obodo oyibo. Eweli iwe o. Yọta m na ndị ọsọ amagara gị atọ. Hapụ ihe ndị a na-ekwu. Ihe ngwa gị livestock. It's okay, sir. Okay, corporal nga ahụ wo senior rank akwa ya? Yes. Okay, sir. Eweli iwe, sir. Corporal, welcome. Thank you. Sebadro. Yes, sir. Come on, my Nigerian number. Boma need the PSF because of intimidation at Kalanko here, sir. Maybe when a power from that place to Nigeria. Yotla. You want an ID card? Just 1 second. You want an ID card, sir? Of course, I have my ID card. Why am I on ID card? I have my ID card, yes. Come on, go this, sir. On the moto. On the moto, I'm just about that now. If I can be up, I can just about that now. Uniform, man. No, I don't need uniform. I change it. I change it before battle. Huh? I change it before battle. You change the name of moto? No. Okay. I'm changing a camp. Okay, na camp. Okay, uniform again na camp. No, other matter of me uniform in a camp. It depends. All during weekend, I'm one about a man bring my uniform. Okay, sir. Yeah. Sir, one number now. 0 plus 41 32 94, sorry. Yes, sir. 17 Yes, sir. 16. Yes, sir. Okay, sir. Thank you, sir. Thank you. You're welcome. All right, sir. Thank you, sir. Sir, okay, see what you're bad now. Yeah. Okay, sir. Thank you, sir. It will well. Yeah, Okay, sir. Okay, sir. Thank you, sir.